Fresh, now only one girl can feel me. Come and see my wifey, beautiful baby. Say where she is so simple. This sweet like chocolate, let me don't taste alive. Let's go somewhere bright. Looking at you. Don't go one side. Don't go one side. Somebody not upside down. Don't go one side. Somebody not upside down. Don't go upside down. Anytime you passing for road now, every other day for that road must bow. You to find a J, I must try to make my name by. So anywhere you see when I go, if you got much to go off time too. Don't be like me like a bongo. I beg you think I know that shy show. Take a lady to the condo. If we get hit and the sharp.
Don't call me chicken, I want to hear my time.
Yeah, you are looking very good. Thank you, eh? Okay. Yeah. Hello, Regu. Got it. Got it. Hello? Hello? How many? 2 breads. That's what I food. Huh? Hey, solo abbiamo todo. Vamos mais. Vamos caminhar. I can't
Baby, say as you fresh, now only monkey can feel me. Come and see my wifey, beautiful baby, say you wish you were so simple. Come here. That's a good behavior in our churches. So it told them to leave a bedroom working invite at this compound. Did you wait for it and in a behavior? By the way, get in there. Get in there way back and do it out of my place. The baby, oh, but in dog of the chocolate here, never knew you were people sorry. Because one of this family the way cultured. I don't remember why I allow people that are working at this family. So I have to wait talk and say, I'm an person on the bed here because dog on no. Okay. All right. Okay, Who am we both, but you had the man who told you before. Cut all the report, okay, can you ready? Cut all open it. Everybody get space here. Everybody get space here. Shift over. Your family now. May you welcome. Open your arms and receive him now. As long as you put your now, I was like an open. I want to way out here with the report here with each other because I have answer company here. Did you know? Did you this couple. Yes. I am the daddy of another your compound. The daddy of that's Baby, you know, say you got love for me. When I call your name, she got love for me. Hey. Wow. Okay, let's move on. Another day for you. Thank you, sir. Nice. Because I call it a nice day, I can have this gentleman opening prayer. Yes, I am better, even I knew. Even Mato, he is not a quack and a year goes on one is open. Every year goes in Yago. Then, this is going on a patrageno, a yegi archie, what is open. So because I have sent that to the Peha, go and dress. Presentation of color not.
Kendi gaja butere ndo bịara be ha ọjị. Nna nke nwaanyị ga-esokwa di ya. A na-ebutere unu ọjị kịta. Anaghị arapụ isi aka wee na-agba ụdị aka. Nnọnwụ nọ. Achọ ngụpara ọ gasị eme ka onye Awụsa eghere ọjị ya hụrụ chile aka bụrụ onye ọbụla nawa were ọjị jidekwu na ibu were ọjị. Ụmụnna kwa maka ụmụnna were ọjị ụmụnna mmadụ oge ụzọ ka anyị ndị ya ọnọdụ oke biko ihe memetara asị gbanara. Ndị ibe nne nke nwaanyị ọrụ taa Ifeanyi calling on MC Ominini from Delta State to come and take cola on behalf of the Nwoke Goroji. In order not to waste much time, I can even more okay. I give on you because I don't need a guy watching now. Onye nsogbu now nne nke wine na watch. Aga you watch intesado wona ko no no watch aso go tele ndogo kolo People yeah, you know, MC, you are trying. You can have education. Okay, she make you share. Chubu, oh yeah, me the Chubu will now. Chubu man, robot she ha. Lado, a 2 or the robot, the 0 log of water. You can hear what she ever. You know, he chineke. Oh, you put me ferina. Chuku, I don't know. Never say Anya. A hackwa, here. Chuku, I'm not in there. A India. Le ha. Oh, when you're away. Ifeanyi, nwanne nwoke aka mmiri dojiwe akụ na ụba mma akpọchi atara m ya azụ ịzọpụtara bizines ogede ndị egwu taụ ha kwalụ taụ October 28 gbakọọlị bishọp ọhụrụ ọnwa tete gbadokwa akụkụchi ya in Jesus' name. Ihe ọbụla anyị chọbịa anyị na-ahụghị aka ntị, ahụghị aka ahụghị ihu, ahụghị n'azụ. Ndị rutere ihe ekele uru. Ụkwụ uru ndidi ja uru ndị agha dịka na nna anyị ahụhụ akụkọ ọjọọ makara ka anyị bịara ka anyị siri hụ obi dị mma anyị nụ gara obi dị mma ka anyị dọrọ dị mma ndị nwere anyị so eji ekwu ya uju ga-ekele uru ọ ya abara uru uru si otu ọzọ uru nyere anyị
ọ ya na ochi mmaji kwuru mmaji anyị nọ mma atị ya narata ogologo ndụ na ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Sweet like chocolate, let me don't taste like it. Let's go somewhere bright. Looking at you. Don't go one side. Don't go one side. Don't go one side. Final. How market? Market is fine. How market? Market is fine. I saw a woman on faith. Okay, market is fine. They're going to give it to go. Look, Henry, who you not calling on what? Everybody will help you now. You know, Wednesday. Ella, Mama Sabatani. He got motivated to come when the son of Mama Sabatani. Can we open that? Oh, you need to wear up on the wall. If I have more one that you are going to your friends, you know, you might get a shop when you. If you shop when you're going to run a customer, they go to run for 2,000 or if I in area. Not less. The communication. Guy, all that in the years here, not one and you were the first now, or we were there. I can go down for now. But I don't have that go down for if I in the one. I would not have never put any Dr. Wunu. If he there now, if he have one. Samuel Odini, the honorable MC. Your friend is selling egg here. Up now, you break the name. Oh, yeah, that is here. 2,000. Now you put yeah, we have you for. Okay, I get to a real customer. 2,000. Friends and well wishers, down in a rapa. 2,000. Bros. If you go to you work easy to check it out, your mama not adding. We don't have to answer who there. If you there is now, I will not have hair. Come with the because sorry for Mr. Placement on the misuse of name. Please, I'm correcting. I'm calling on Francis Onini to come and bear his friend on the stage here. Francis Onini, you're welcome. Thank you, God. I didn't your hearing you, but this guy must finish. Put all of them, we don't all of them. How many?
How much is it? 100 and 200. How much do they sell them? 2,000. 2,000. I'm so proud of the Russians. They don't have to do this in the video. Yes. 22,000 boots. I never know when I was going to Whoop there 3,000 here. Whoop the 3,000. Of them so we go to Nkwụ. Here, I guess that's long. Whoop the 1,000 here. Can you not do it? No, put them in Nkwụ. Put the hunter. See one there about. Pick out my money. When you have to see how we get a problem. Can you handle it? Can you handle you? When you get in the one year, Bible says, let's let our hands that give us upon his own food. Or can also not come in and carry one thing another. Or can I go soon? He can never who not a word, therefore, never who can your So now, I can wait. The same thing I'm saying to you now. Go into this congregation and find yourself a husband. Move. Go find yourself a husband and say, move. Move. Then I don't want to find the one. That's why I make a money. I can make a move. Move. DJ, sit on the spirit. I give you the popular name of God. You can why I may say, let's have out. Yes, I can feel it. Come on, find yourself a husband. Come on. Whether married or single, find yourself a husband or your boo. Oyo man ko aka putara nya didi aka puta ma okwo oyo man ko diko nya aka puta aya enta aya toronke dide kaina yes ndị nne na nna ọkpụ ụmụ n'ụwa ihe a ihe m ji mee ihe a wụ ka ọ ghara ire echi isi na nwa na ahụ ji emergency photographers born n'ụzọ no na come up first
No be tomorrow you go tell them your daughter no won't marry. They bring this one for her, she rejects. She bring this one for her, she rejects. Maybe not listening, but I will use my own dialect so they will understand. Oh, yeah, this is now one half of G. You will know the board they might in our covering what they cover each. Here now, what did they really? You get like it. Oh, yeah, cover size, oh, your daughter, you tell us you will go. Who now we have the book? Oh, yeah, one you didn't go back. We have them. So, who do not go to the Amara size? Then back to you. DJ, I got romantic again. Chopin blues. Oh, yeah. Face to face. Face to face. Hold yourself. I got romantic. Yeah, blue. Now, the ladies is going to dance for whoever you bring out here. Upon all the men that is here, she single you out to pick you out. When she dance, the rain dance, you appreciate that girl that bring you out here. DJ, can you hear about them? Appreciate this girl that bring you out here. When you keep your hand in your pocket and do something for her. Are you ready now? Baby girl, show them. Show them. God for giving us this very good weather. Coming to this very great arena to celebrate with this very new couple. I want to say thank you very much. The prince, the chiefs, the doctors here, the lecturers, the business capitalists, all politicians, waiters in this kingdom. I want to say thank you very much. All the chiefs went sit down for here and they thank all of now for accepting us being in this very good kingdom. My first time and our first time of being in this place, what moves me, I saw that everybody here moves equally. There is no hypothesis, no raising. I am the chief here. I am this. I am the Ikemba. I am the this. It's not in this place. With this, we have taken your copy now, and I believe in next 2 weeks you will see yourself in the net. Put yourself together. Put yourself together. We are from Delta State, Isoko North, Isoko South generally in Delta State. Ifeanyi, your son, Ifeanyi, your in-law, is a very good man to all. He's a philanthropist. He's a crusader. He's a motivational servant. Ifeanyi that you are seeing there, you look him small. Whatever thing you are collecting from Ifeanyi, you should collect it very well. Ifeanyi is not a joking man. Ifeanyi is just small, but he's a big guy.
Put your hands together. Whatever thing you tell Ifeanyi to do, Ifeanyi will humbly to do it in a very harmonious attendance. We bring Ifeanyi to ourselves because of his services. He obeyed. Our God, when he gets all of us, he sit down for that place. That place when you see so, he did there. They study waiting, they happen for you. Somebody shout hallelujah. I want to tell you something right now. In a very short time, we will leave this place. Maybe sometime we will not see again. And I believe sometime we shall see again. Everybody rise on your feet. Everybody rise on your feet. You have a daughter. You have a son. You go begin, girl, 3 children, they never doing money. Oh, it's a taboo. Look at the fines here. Very small guy, but this guy be trying. State governor will know. If I, you see this guy, he doesn't see us. Who not know what to say? Go conquer. Make you conquer, make you know what the governor will do you. I'm speaking here today by the grace of God. I am MCO Mini from Isokonon Delta State of Nigeria. I am here because of Ifeanyi. I want to tell you, every devourer, every misfortune in the life of your son or your daughter, we are going to break that yoke right now. We are going to celebrate with you. Men are going to drag a car to this place. Women are coming to this place. If governor have never recognized this place, I want to tell you, from now till February 18, the land of this place will change. Yes. Mark the date. Mark to the date. Enough is enough for the enemy. I want to tell you, enough is enough for the enemy. Our children will not continue to sleep in the hotel. 1,000 naira, 500 naira for transport, 2,000 naira for reform, 3,000 naira for feeding. We need an in-law. Everybody say we need in-law, yeah. Hold anything you like. Hold anything you like. You have a daughter. You have a son. You have a son. You have a son. You have a daughter. Hold anything you like. Pray for it that God. I know. Hold anything you like. If it is handkerchief, if it is egg, mineral, hold it. As you are praying right now, take that thing home. Something is going to happen. You are God. You are God. You are the man of Jehovah Jireh. You are God. You are God. Yeah. You are God. You. Once again. You are God. You are God. Yeah. You are God. You are not a man. You. We take her name or his name to somewhere. In the name of Jesus Christ. From today, the governor of this state will recognize you. Unknowing to you, they will measure your name. That come and do this contract. All the young girls here, enough is enough. The one where you serve don't reach. We need your husband right now. May your husband come right now. Make your husband come right now. All the boys here, may your wife come right now. In the name of Jesus Christ, I cover this kingdom with the blood of Jesus. Holy Spirit, take control. In Jesus' name. Be seated. Quickly, ladies and gentlemen, without wasting of time, we, the 10 members of Committee of Friends of Delta State, controlling by Comrade Samuel Onini,
you cannot follow to come out to celebrate with a new couple of our time. I want to tell you that marriage is not by beauty. Marriage is not by beauty. Marriage is not by appearance, but marriage is about love. Who you love and the good services. If a woman sleep like this, if a woman sleep like this, and a woman sleep like this, and a woman sleep like this, which one is your wife? Answer me. Marriage is not by Mary Kay. Marriage is not by we fall or the shoe you put on. A woman go this way, a woman go this way, and a woman go this way. Which one is a better woman? Quickly we invite the couple to the MC so that we come out to perform our job. You're how you welcome. Because the wine, I hear now bridal search. Like Hebrew man, it's all the goes. How the turn is go up. The eye was in now, not the one. Anybody home, each other. There's no now. Very no. What did you do? Mula one down there. Oh, number. Here,
ọ ga-adụ na mba amụta nwaanyị mma amụta asị na ọbịa ka ọ dụrụ anyị na mma n'aha Jizọs. Kedu ka a na-etu yi? Mezie John. Anyị ekele bịa otu onye Mezie John na nwa Bileli bịanụ. Ibe na-atụtụ ego mmadụ tere asị m ụlọ tere ya dị tere of them. Kedu ya? They deny you too much. You too much.
cannot thank you enough. Yes, sir. It is not something that tired to talk about. When this one finishes, you bring another one. The honorable engineer. Yes, sir. Thank you very much. I have a business before I go to the elevator class here. Yes, sir. Biko me ko ha na eze mara fa gị na onye ebo. Aba m bụ Ifeanyi onye achọ na mma. Ama onye meti. Ọ ga-adị gị na mma o. Anyị bụ lọta tata bụ ụbọchị gị. Wala ha na eze ka obi dị gị tata. Mana Bible mana ebe ni na-asị onye chọta nwa chọtara ezi nwaanyị. Chọtara ezi ya na ndụ ya. Chadike nke Chukwu na ebe ezi nwaanyị. Ama na ọ bụrụ pọrọ na nwanne m nwaanyị. Ọ ga-adị gị na mma o. Anyị pụrụ mgbe ịgba wee si n'izu ụka eme na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ka anyị na-achị ka o mere unu na mmemme anụnwa na ezinụlọ afọ anụnwa akwado tata. Ka anyị na-achị ka o mere gị na ezinụlọ afọ gị. Anụ ọnwa anyị na-enye anya nwa. Chukwu na ya nye anyị
nwoke ya anyị nwaanyị anya izuzu oyo izuzu awa izuzu eke izuzu nkwọ ọ ga-adị gị na mma o ya wetakwu ya ihe eji wee zụrụ ụmụaka ọ ga-adị gị na mma ka isi wee chee ọ ga-adị gị na mma ọ nwere afọ a na-etu gị etu ọ nwere afọ a na-etu gị etu ọ ga-adị gị na mma o ka ihe na-asị ndị frens gị na ndị oyi gị na ndị ikwu na ibe chọ gị wee bịa mmemme a n'ụbọchị tata some of my friends flight is Lagos bịa chukwu na-adịwe maka some people sometimes a na-enwe casualty n'elu gawa mmadụ ekere chukwu na ha rutere n'udo na na ọ dịghị izi mmadụ hapụ biznes ya tata bụ Friday ya wụsisi ya si Lagos bịa Igbo aka chukwu gozie ha o nwere ọzọ dị gị n'obi ị nwere ike igbu ọha na eze ya jikwa ọha na eze na mụ karara ọha na eze maka na nke bụ isi ya wụdat na ọnweghị isi ma esicha nri bụ ndị riri ya ọ dịghị izi ekelere ha ọ ga-adị gị na mma ka mkpa ị na-ekwe nwunye ọfụ gị n'iru anyị mkpa na-ekwe nwunye ọfụ na otu ahụ tata do aṅụrị ama nkọ na ndụ anyị amen anyị amekọta aṅụrị n'obuzi Jizọs ya akpọ anyị amen Igwu Boss na-ekele gị Igwu Boss na-ekele gị the whole Boss Empire Media na-ekele gị wee sị na ọ bụla bụ mmanya bụ nkwụ enu na-asị gị na ihe ọbụla bụ efe ịtụfu na mmemme ọ bụ ego of time na Jehova ga-akwụghachi gị mmaji kwuru mmaji n'aha Jizọs Jehova ga-esi na mmemme a bless ya gị mere gị amara ihe niile bụ ihe mmadụ na-achọ n'ụwa na-abụrụ njọ Jehova ga-emezuru gị site na mmemme a n'aha Jizọs ọ ga-enye gị ozu ọkụ nye gị ozu afọ nye gị ozu nkwere ozuzu oyi wee na-asị na ọ ga-adị gị na mma o Igwu Boss ekele gị o ekele m gị o emenụ ka anyị mara afa gị welitekwu ọnụ Ukamaka ọ ga-adị gị na mma o biko gwana anyị ka obi dị gị taata bụ ụbọchị gị ọ ga-adị gị na mma o ka ihe na-ayọ Chineke ka o mere unu site na mmemme anụ nna ya Chineke na mmemme ka ndị niile bịa kapana ekele m unu anyị fụrụ unu mgba na mmemme a niile ọkpọ nsị na ihe dị ha na Naịjirịa unu mee anyị acha acha anyị wee na-asị nje ka unu jiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs ọ nwere ekpere ị na-ekpere ezinụlọ ọfụ ị na-abanye n'ime ya ana m ekpere ezinụlọ na-abanye n'ime ya na ụta na-abata amen ọ nwere afọ a na-eto gị etu ọ nwere Igwu Boss na-ekele gị ana m etu gị ada Jizọs wee na-asị na ọ ga-adị gị na mma o ji ọ ga-esi na mmemme anụwa wee mbuli ụlọ elu n'aha Jizọs ekele m gị
On behalf of the couple, I make a lulu. In Jesus' name. Make a woman now. No one needs a but I have full of fire as you cheer. But no one is very gentle. Here, the Garafuma, I see you them. Make a union touching. Make an equal pulse. Equal pulse visitor. I will yo money out of Rorata. Then what I can make and also live DJ, also live. Yana DJ for Father. I'm dying to have a run over the time. I know soon in there. Jesus. So I know the moon. I got a grandma. I got a grandma. I got a grandma. The good boy make an egg. Have you got one as a copy to get a matter? Oh, put the man with too much. She didn't go never. And no matter how many doing the man. Makala Gareba. Gareba. Yate, Dukana, Gadukana, Ganachilek in the Rama. You young were region. Oh, Mua. Molitara, Nola, Nama, and I don't want to get up. When you're media, let me take out in the all of that. So I make it all of that 18 years today. When you have better call for Basin and Gorora, you will be there now, but I so I make it I got 2 words. The color is no work and Kata Doma. I won't cut it. Oh, be a Kamata Gram. Now. Something like walk. Where you was, where call, where you are back. Oh, going to be young, all your way, I'm not sure. So, China can have man, make a no, I got so I had a point here and in there over start. I know I come to go to Hachi. They got your work on my niece, whom I am now. Kada, what oh, man. What did you pass on? Man, I got you number. Now you're Chineke. Oh, but don't make better. So now I'm coming and corporate. Man, my wife had to get to. You come now. Well, I'm away to as you go. On Nuzri can Mecca. It was like an agio. I am from Bonobar, where I was no Nuzuka. When I buy Nas, they have a before to phone a mamma or boy go about time or book one. Now, the we joke when I joke at what you know, magic imagine Jesus. I can I'm good. I got a grandma. I got a grandma. Because men can marry Zuba again or able. Muabo Ikenga Felix Ibo.
Omenachi Kingdom in Amity. Ana m ekele gị o. Afọ m mbụ unu mgba wee bịa ebe a wee sị na unu zuru ka eme na-asụ nje kunjọ ga-adị na mma n'aha Jizọs. Amen. Wala anyị ka obi dị gị na mmemme a unu bịa taa. Ka obi ndị bụ n'ihe ọbụla right from Jan bidoro ihe Chineke nọnyere anyị na-elegidekwara anyị ruo at the end. So I'm very very happy na yo Chineke nye continue kwa ọrụ ya ruo gawa n'ute the end. Mụ maji ala abụghị aka nka zụọ ụmụ ha zụkwa ha. Amen. Ekene m gị o. Ọ ga-adị gị na mma o. Ọ nwere ihe dịka ịma na asị ndị Igbo si na ofu anya ka eji anụ di na nwunye. Ndị mara ihe a bụ ụzọ ha agabeghị ka ha na-abanye na. Ọ nwere ihe dịka okwu ndụmọdụ nwere ike inye ha na alụmdi na nwunye. Okwu ndụmọdụ m enye ha ụla. Ndị okenye si anyị nọ na-arụkwa ofu anya were alụ nwaanyị. Ihe omenere bụ ọhụrụ anyanwụ ga-akpọ kama na eleta aghara. Nwoke nwere fault, nwaanyị nwere fault, onye ọbụla gara ama na-eji ibi ya ma ya wuru road in the family. Again, ihe na-ewetakarị esemokwu na ezinụlọ bụ ashịrị. Mma ayọ Chukwu ka onye ha mmụọ mwevu anything gbasara ashịrị. Whatever mmemme ka ha gebe ashịrị, ha pịa m la phone mee ka m mara. Ekene m gị. Ekene m gị o. Ana m asị gị nsọ ga-adịrị gị na mma o. Ọ nwere ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze ndị bịara ebe a taa? Ihe ma agwa ọha na eze bịara ebe a taa bụ na ana m ekele ha etu ha siri bịa nọnyere m na mmemme agbamnkwụ nwaanyị ma jiri obodo mgbara today. Ụkwụ ha ji bịa ka ha ji ya nakwa ụmụ ha ga-agbakwa etu nwa nke m gbara tata. Ada anyị ga-ajọkwa nọnyere ha. Amụta nwoke mụta nwaanyị zụkwa ha zụọ ha in Jesus name. Amen. Ekene m gị o. Biko cheta ha godo anyị afọ ahụ a na-etu gị etu. Aha m Ikenga Felix Igbo. Ikenga ekene gị. Ikenga na Omenachi. Ego bọs na-ekene gị o. Wee na-asị n'izu ka eme wee na-asị na ọ bụla ịbụ na ịdọ na site na-asị na ọ bụla ịbụ mmanya na ịbụ nkwụ enu na-asị ide ka iji ọ ga-adị gị na mma o. Na-asị Jehova ga-ama nne ya ruo na ya na mba niile unu gbara na mmemme a wee fụ na ọ bịara na mmezu. Jehova ga-esite na wee merụ unu amara na ezinụlọ unu. Ihe bụ ihe chọwara si nso ụwa na-ekwere nweta ị ga-esi na mmemme a wee nweta ya n'aha Jizọs. Ekene m gị o. Ọ ga-adị gị na mma. Ọ ga-adị gị na mma.